Idagana. Good morning, sir. Good morning. I am the art and craft where you marry. I am Iheakpu Awka. I am the National Vice Chairman of Iheakpu Awka in Diaspora. Iheakpu Awka in Diaspora? Yeah. Presently. Okay. In one of your interviews, our spokesman mentioned one woman who was the first woman to get a standard C certificate. Yes. We are right now at Nsukka, where the woman was married or has been married to. So we're here live to visit the woman. In the house of the woman. First woman that did what? Standard 6 certificate in Iheakpu Awka. The first woman that got standard 6 certificate in Iheakpu Awka. Yes. Like, this is a history, like. That's the woman we have visited. Okay. Well, let's go. Okay. All right. Okay. You should lead. Wow. Oh, I can't wait to see how. When you talk of history, like, it's a great one. The first woman to hold standard. Bye, no. Okay. Let's go. Good morning, ma. Good morning, ma. Idagana. Good morning. Oh, Idagana. None. Oh, that's interesting. Hi. You see again, Dimat, and I'm the queen of African culture, guys. In my previous video that I visited the Iheakpu Awka people, they told me of the first woman that holds standard 6 that created history in Iheakpu Awka. So today we're here to visit Mama live, and I can see that Mama is strong and healthy. Like, so guys, let's hear from her. Mama, good morning, ma. Good morning. Idagano. Admoy. Good morning, ma. Yeji maramobo. Dibugu nwai. Dibugu nwai. Boko mara a lady of Christ, a lady knight of St. Paul's. Abịara m bego. Na-ejere m Iheakpu ibu na Iheakpu bishi ya leta n'Jimbe. Ejere m Iheakpu esi m nege na mgbe ahụ ebidoro akwụkwọ. Nege bụ onye izizi gụrụ akwụkwọ n'Iheakpu, onye gụchara akwụkwọ n'Iheakpu jiri standard 6 ga-mgbanụ. Mbịa sị ka mbịa hụ maka. Good. Amaka. Gịnị nwere ya agwa m gbasara? Amaka ha. Mobo the first lady got standard 6 in 1956. But I won't speak English because I'm not from Canada. I'm Akpala Igbo. Yes. So Igbo can ganas. I'm again. 1956. 1956. You make it take me that time. Yes, the we made that time during the school days and ihe mere mgbe ahụ na eshimi Iheakpu ejekwa na St. Paul's. Ya St. Paul's ejimokwu Iheakpu eje ekwa na St. Paul's. And wodo da akwụkwọ a na-ejighị m akwụkwọ na ọ bụ ụkwụ nkịtị. Ụkwụ nkịtị. Anyị etu aka emegidere until na magakpo. Until magacha. Meme ka m gụchara result of ta. Ọ ga-abụ na result m adịchaghị oyidu to akwụkwọ. Mgbe nle m ji nwee new teacher, new yana. So I have to repeat. Mgbe jere Zelugwesk. Jegema. Ebe anyị nọ je lele exam bụ n'Obollo-Afor. Result m wedoro
And you get a kunche jege bomb from Iheakpu jelu gwezike je Obollo-Afor. Ụkwụ he. Ụkwụ nwere moto dị mgbe ahụ. Ihe dị mgbe ahụ bụ gwongworo. Bicycle adịghị mgbe. Bicycle. Bicycle. Ọ bụghị nwere onye ji evogu na bicycle vuru. Ụkwụ with empty leg. E nwere okwu ihe ọbụla a na-eyi o. Anwụ telile. Ka anwụ telile. N'ọkọchị udummiri otu a. Mana ishiriri ọnwụ he nọbighị agịga. Nne nna m shigidere ọnwụ. Nne m na nna m shigidere ọnwụ. They encouraged me to go further. So, na-eje. Onwe nke anyị ejekete ihe bịa gbakọrọ m n'ụkwụ. Nso papa m n'ihe gbakọrọ m n'ụkwụ, ọsọ m mụtara m. Ọsọ m n'ihe mọkpọrọ m nsị mba. Mana n'ikpeazụ ka mma na agwụ ọbịa gbakọrọ m n'ụkwụ. Mgbe m sotere mata ihe ka m ji wee mana ọ bụ agwụ bịa gbakọrọ m n'ụkwụ. Papa m shi ọnwụ na m ga-ejegide n'ntị n'ahụ m isi. Ndị ọcha mere na-akụzi n'ugbo ahụ ka ọ bụ ndị be anyị ekụzi. Ndị be anyị. Ọ bụ ndị na-akụzi mgbe ahụ bụ Abia maọbụ Imo. Ha bụ ndị kpọlitere na Nsukka during that time. Abia maọbụ Imo maọbụ Anambra. Ha bụ ndị kpọlitere maọbụ ndị kpọlitere na Nsukka at that time. Nke na bụ mgbafu na ọbụla ndị ọcha na-akụzikwa ndị ọcha bụ melara. Ndị ọcha anọchaghị m ala. Ndị ọcha anọchaghị m ala. Ndị ọcha mmadụ dịka Reverend Canon J.P. Bernard. Ya mụ papa m na baptizim. Onye ọcha, onye England. Ọ ya metere papa m shiri ọnwụ na m ji eje akwụkwọ. That man, ya bụ onye mụ papa m na baptizim. Ya bụ onye shiri ọnwụ, papa m shiri ọnwụ na m ji eje akwụkwọ. Mgbe ahụ na enweghị nwaanyị na-eje onye je ọdrọpụ, onye je ọkwụsị. Mana papa m shiri ọnwụ ọntị na ma agakpọ. Mana abịa na klaasị unu gwa m na gị na-agụsọ nwaanyị nọ na klaasị data ka abịa na klaasị anyị na ọ bụ sọsọ m bụ nwaanyị nọ. Ndị Abịa nọ, ya ndị nọ n'ebe agwa, ndị bụ n'ebe agwa. Ndị Abịa nọ, ndị Imo nọ, ndị Anambra nọ. Mana few ndị Ibe agwa bụ ndị mụ na ha nọ. Few bụ ndị Ibe agwa and ewesịrị time ha drọpụcha. Drop maka na stress. Na ha ejego ya lụrụ di. Jelere dizi. But ndị classmates ndị ahụ gana ha gechara akwụkwọ nwe ka gana ha mechere fụkwa ma again after that. O nwere onye mụ na Selena Debua. Ọ bụ onye obi m. Ọ nwụrụ this year. Ọ nwụrụ this year. Mụ bụ agụchara na m ozugbo lụrụ di. And di m ekwedeghị na m ji arụ ọrụ oyibo. O kwedeghị na m ji azụ afịa na ọmụnọdụ. Mana enwere mix-up like ndị Eluigwe zikedere ka ndị Obollo ka ndị Iheakpu ọzọ dịrị. Mgbe m ji eje repeat Sara 6 na Eluigwe zike. Na nwere nwaanyị mụ na ya gara Edith Ayogo. Beta otogo ọ nwụrụ. Ya bụ onye nwere ike icheta. Enwere ike icheta somebody opene. Onye opene. Ọ dị m ka onye adịghị nwaanyị na-abụ. Nke ọzọ bụ Faith, nke ọzọ bụ somebody opene. Mana ha na-aba anwụchama. Ndị ahụ anwụcha, mmadụ na-ata aha anwụchamara. Onwe ga ha bịara soro nu mgbafa after gwunu mụtara mara ihe kwunu kụziri bunu. Mba. Maka ya ebugo nso. Kedu ka life dị mgbafu mama? Kọmanụ m akụkọ. Life shiri ike. Life shiri ike. Iri nri ụtụtụ. Ma ọ bụ na iri nri ụtụtụ, kekwe papa apata m ụtara abi. Bọrọ chill. Nri at that time. Na nri ọzọ and ọ ga na-etigị kpakpa kpụkpụkpụ. Onye nye nsogbu na ha. Anaghị m erikwa nri ọzọ until na-enye asụ. M ji alata ekwe maka na ọ bụ na ejeche agụcha nke ụtụtụ agụọ nke mgbede nya continuous assessment or continuation.
anyị gịcha anyị nọdụ 4 o'clock ebidokwa mee nkwụ a na-agụcha agbasa by 5 ewere nkwụ lata anyị mgbe lata iri nri edebere bụtụ ihe ịbịa na ibidoro mụrụ ụmụ ha ga na-ejezi akwụkwọ dị different from nke ahụ njikọ mana mgbe njikọ nkwụ dị iche na nkịta ị na-abịa fụma ihe a na-akụzi nkịta ọ ga-abụ ihe the same thing ya kụzikwa mgbe nkụ nwere ihe dị iche ihe dị iche maka na mgbe nke anyị mathematics biology chemistry physics na ya na ike bụ rural science mana nkịta ka a mara physics department of physics biology chemistry and mathematics. Ife ụkwado a na-eyi ife ụkwado taa nke ọ bụ ihe akala ego n'iyi bịara school. Mba, anyị nwere uniform a na-eyi. Anyị nwere uniform a na-eyi. Ọ bụghị gbalị je kpọrọ ihe ọbụla kpọrọ ihe. Anyị nwere uniform a na-eyi. Echikwu na ajagba ha na-echi workshop ịbịala etechime. Echikwu na ajagba na school mgbe. A na-etinye ihe a na-apịa ịtarị. Maka na ọ bụ na apịa gị ịtarị ị ga-ama. A na-apịa ịtarị. Nwere egwu unu gụkọ mgbe m jikọrịkọ na-ebute ile mgbe m. Anyị esogo m jete egwu. Esogo m jete egwu na ọbụnisi m gama egwu ahụ na-echezo m bụta eso m jete egwu. Egwu ụmụ ekwe na-ete mgbe ọ bụla nwere ihe ajikọje eme like o nwere a na-echeta mgbe oziọma bịa n'ala Igbo every 27th of July ka a na-eme anniversary so na anyị na-agba egwu in order to celebrate the occasion. Anyị na-agba egwu eso m gbaa egwu that time. Kedu mmemme a na-emegbu unu na-emegbu mgbe afọ lili ya ga na ma ga-eme nwocha icheta m mama o mgbe ahụ na-eji akwụkwọ gụ bụ ya ịma na ị na-eshi ihe akpụ isi ihe akpụ jikọnụ Enugu Ezike Obolo te Nsukka mgbe afọ gụ bụ ya worst experience mgbe afọ my working experience. Worst experience like ihe ka o shiri dịga akpọnụ gị mgbe afọ ọ bụ mgbe ahụ na ọ bụ agbasa na-ekpechi mgbe m gara akwụkwọ nnọjọ elele standard 6 I mean nnọjọ aga akwụkwọ mana ebe anyị nọjọ elele exam final exam bụ n'Obolo m nwere mgbe ọ bụ nlajan rutene ambe dị na Enugu Ezike ayara m mụshonọga bụ ambe amaghị m what was happening ofu nwoke na-anọ jide mango chukwu mmemme m oji anya na adịghị ahụ na nwere nwe gara na chụmọsọ. I started running gba ndị ahụ ndị ambụ bụ na ndị ha kpụbidoro nso mana ndị ha kpụ nwere ihe na-eme that time gbakọrọ Chineke nye m ike mgbagide wee rute n'ụkwụ nkwụ ke m gaghachiri mkpukpu enọ mbịa daa ebe ahụ zuru ike onye ahụ na-achụ m ọsọ wee lachigide maka na abata m n'ime ha akpụ mgbe zuru ike zutere ike nlatagidebe anyị so ike ekwensu danụ na mbefu na-ede exam na Obolo ike cheta hụlekwa mgbe m nọjede ama ndị ma bụ n'Obolo mana echeta m egwu dị skuul ọ bụ maghị mere nta n'Obolo ka ndị ekpere anyị bụ ndị gara akwụkwọ n'Enugu Ezike jee exam n'Obolo echeta m ha skuul ahụ ka ị na-elechere exam lata emene gị mmemme na-egikpo emegonu m mmemme papa m na mama m emegonu m mmemme ha eme mmemme ha yọrọ maka na papa m so na mmanụ ga-alụ di m ọ bụ m Roman Chukwu ọrụ maka na ụmụ m shiri ike so o wee bidozie ụka mgbe ahụ na onye nkụzi nwanne m bụ onye sọtara m and amadị m to onye nkụzi ya bụ onye the first person ya bụ my first teacher mgbe m amaghị na nwanne m maka na ọ sọtere m aka amaghị mgbe jere ekwe ma mgbe latara so onye nwa bụ onye kụziri m
Imane abịa that time mgbe o chefu na-abịa na-emekọ ịma na-abịa fụta asịgị na mmanwụ asịgị na anaghị azụ nji omume akwụkwọ na mjikwa n'nwekọ experience ahụ mgbe ọ bụ mama enwere m experience na anaghị azụ ụmụ nwaanyị na ihe mmadụ bụ na m na-eje akwụkwọ papa m shiri ọnwụ na m ji eje akwụkwọ papa m shiri ọnwụ na m ji eje akwụkwọ mgbe jere akwụkwọ papa m sị na m ga-ejerịrị akwụkwọ na ya kwere Chineke nkwa na ebe ọ bụ na m adọrọ ndụ nne m ji arụmchukwu ọrụ anya bụ ya bụ ka o mere o shiri ọnwụ na m ji eje akwụkwọ ya na mma m chọọchị unu njikọ mgba St. Mary's Church St. Mary's Semes Church ya bụ Semes mgbe ahụ bụ Semes Church Missionary Society. Mama, sound. Mama, how old are you? I'm now 79. I mean 87. 87. This September. 87. 87. Mama. Okay. Mama, I na-ekele Chukwu n'isi gị. Anyị ma na ezinụlọ gị na Iheakpu Awka ọ bụ a wonderful family, very wonderful. Amagom then na Israel asọgwa. Na ya metere na anyị kọrọ akụkọ a maka na oge ahụ anyị mara na ihe na-ewu in any generation nwere ya na-eji ama that generation ahụ na ihe na-ewu na-abụ dịka nwaanyị gbata ọlụrụ ji ya bụ ihe nne na ya ji emesho something ma ya alụrụ di then ihe ọzọ ha na-eji emechi ihe bụ to o nwere ego ịzụ nwa ya na ọ bụ egba na-ericha ebu ihe bụ interest ya dịka na na-eme ọgbọ ọmabe o were ego ahụ eji zụrụ nwa gana ya lavishie but in your own case ka anyị ji hụ ya papa gị na mma wee nwee that vision so na iwu na ị ga-ejeriri akwụkwọ gụna onwe gị very wise maka na ọ bụ ọha ile tekịta bi na-asị jere akwụkwọ okwere even now ihe amata nwa kịta sị ya jere akwụkwọ ọjụ na-eje gị imeri ike gị ọjụ na-eje gị but that time gụna onwe gị may accept ọ bụ na ị dị wise o nwere ihe wetụrụ gị si na-eje gị mana iji kwere jere agha akwụkwọ okay we can imagine distance maka na ya amago imirike na ebe na-aga from imirike ịbịagharị uche ụkwụ na Nsukka ishite na imirike iwerukwu jere ekposhi we know ekposhi shite na imirike ijere na Obollo-Afor uche ụkwụ ele exam ma agbaghị akpụkwụ igugwu dịcha under the sun heat and everything ya elebi jigire jichere then we with that sense I did that record we did a research I ga-enye ya akwụkwọ free ma anyị nọrọ ala na ihe niile gbasatara Iheakpu Awka a dokumenti eme ya and ọ oge anyị na-eme research ka anyị ji wee nụ maka gị wee confirm ihe adịle a na-ekwu RCM bụ 1929 ka ndị ụka wetara that to school yes then CMS bụ 1933 ị calculate now ọ bụrụ 96 years 92 years ya bụ oge Iheakpu Awka mere experience Western education and then you see it happened na ọgụnwa bụ onye ọzọ na-sotere gị n'Iheakpu Awka mana ọnwụgo ọ bụ ihe ama Matthew Eze Matthew Akpọkọ Matthew Reko Akpọkọ ya na ike Matthew Akpọkọ oke Philomena na-erute Philomena Eze o mechara lụrụ di na Yoruba a na-eke Mrs. Esiola mana ezigbodo ime adịka ha na-ebe anyị ya bụ onye sotere gị n'Iheakpu Awka nwa Matthew Eze na-ege ya bụ onye sotere gị n'akwụkwọ asụ nwaanyị so we are proud of that's why we are talking about you. Yes. We are very much proud of you. We talk about you because kita we are developing in Iheakpu Awka na agbagote na aga akwụkwọ mana ha ma chezonu ndị ka aweri oshishi etukuru na ya mbụ
maka na ekwure maka akwụkwọ and ụmụ nwaanyị iwu m na-ekwu maka gị ha ekwu maka gị. So we thank God, we pray for you, good health. Iheakpu Awka ga na-acheta gị anụrụ aga ọhọ arụ isi ike ogologo ndụ ihe a na-eri bụla akọ na anyị ji family unu elder arụ asọgwa ya bụ archive. Exactly. Arụ asọgwa bụ archive of the community. Before ọnwụ anyị mere interact with him. Every document Iheakpu Awka a na-achọ achọ bụ onye address ha bụ arụ asọgwa ya ka na address ya until he died. Then we now learnt importance of record even throughout the war. Na all cherish it. Also na kama ekwe hapụ ji ihu ya lose his life maka na ovie na agba ọsọ. All quite a document of the community na akpa very gba also for 3 good years and didn't lose it. Then he called us aside like well handed it over to us. Then we took, that's where we are digging out all these records. So mama Chukwu gozie gị. Amen. We shall continue to because I ga-abịazi n'ọghabute igwe maọbụ onye isi ọha onye isi ọha nọ na-ege ege ọbakwu ege n'eka. So we thank God. We thank God. Ka m were ohere a na-eji m Iheakpu Awka community, eji m ha onye isi ọha Iheakpu Awka, eji m ha igwe isi ụgwọ anyị igwe IC eze na-anaghị akwụkwọ ọnụma n'ihe ma bụ ka ha ihe onweghe Iheakpu Awka mara oke ha si eme ga-adịghị n'ime. Amụtara ezigbo ihe mba ya wapụta onye emume ahụ ọsịgo na-azụgụ nwa na-ekpọ na-azụgụ na nwa na-ekwu praise the Lord. Daalụ onye nwe m gọzie unu. Onye nwe m gọzie unu. Ana m asị Chukwu abịa ma n'omume. Chukwu abịa ma n'omume. Mgbe m na-ata anya bụ ahụhụ na amaghị m na o mechere ọdịrị nwa na ọ bụ na amata ahụhụ na nna m encouraged me to go to school. My parents. Nna m ọ bụ na ọ dị mmanụ. Nna m osoro m taa ahụhụ. Agbalị by 1 a.m. mgbe ọkụkọ na akwa anwụ ọnwa na-eti papa m chee na the 5 akụgo ma na 5 nọọsụ m ngwa na-agbalị by 1 a.m. anyị gbalị njem o dịgide m duruo m n'ore ahụma ndị otu anyị na-eji akwụkwọ somebody like Simon Omada nke bụrụ n'Obollo onye abụ ndị my school mates anyị soro ọbụkpa ama m na m dị nke anyị na-eso ọbụkpa ama m na m na-agaghị ụzọ be ọgọm ebe a lụrụ m ada m nwaanyị etu a ka anyị ga-ejegide anyị ruo na post office bụ na Total akụzi mgbịrịgba iji agba ọsọ aga n'elu ugwu but anyị na-agba n'ọsọ anyị gbagide anyị rue anyị join na my house bụ Zig's house bụ my house ya ịma na nwere boarding that time mana ụmụ nwaanyị nọ enweghị ebe akwadebe ụmụ nwaanyị ibu boarding na ụmụ nwoke bụ ndị nwere boarding house. So ya bụ ka o mere. Daalụ m Chukwu gọzie unu. Ekpere m na-ekpe n'Iheakpu Awka bụ ka Chukwu mmemme ịma ka Iheakpu ịhụrụ unu na-edevelop Iheakpu na-edevelop ha na-edevelop ka Iheakpu dị more developed ka ha ịma ka ha karịma ka Iheakpu Nsukka alụta ịma ka ha abawanye na amamihe. Anyị enwere prọfesọ na Iheakpu enwere prọfesọs ka Chukwu mara enwere medical doctors na Iheakpu Awka ka Chukwu mara nye aka ka ndị na-aghọta nghọta na edukeshọn dị mkpa agụmakwụkwọ dị mkpa. onye mmụmanụ nwaanyị si azụmanụ ụlọ akwụkwọ mmụma nwoke ezụmanụ ụlọ akwụkwọ lilepụcha uru oru na mgbe nka ha bịa lemege nka like ndị be ma ha niile gara akwụkwọ graduate ka ha bụ lee na onye abịara ume papa mesh ya di m is my father now
woman na chijiri chere ya ka ihe na-eme all the time. So amamihe dị mkpa, ịgụ akwụkwọ dị mkpa, education dị mkpa, ya bụ na jisie ike, jisie n'ike, enugo na-eme. Mama, how many children be muru? Umole be muru? Umole be muru? 10. 10. Okay. Okay, your daughter one. My second daughter. Second daughter. Great grandchildren can believe. Sister Idagano. I'm fine. Mrs. Ngozi Korama. The human and the ABCT based on this history na na corner. Yes. I got about the gonna, I got one and the gonna know the story. In fact, my heart now filled with joy. At every moment, when I know, every time she will tell you stories. Oh, my God, such a song. She was unable to, but she used to tell us stories. And all from what she used to tell us, I think that was the thing that made us, all of us, we are 10. And all of us, we are all graduates by the grace of God. We are 6 female and 4 male children. But God, Margot, with her and her encouragement, by the grace of God, we made it. So she told us of her sufferings. So we now felt that our own is nothing to be compared with our own. And that was a pillar that helped us. 10 children, I brought 10. And my father was the person that was working. And she was the full-time housewife. You know what it means. But so the suffering may be higher. But we felt that because of her own, what she passed through, and why, son? No, we must make it by the grace of God. And God really helped us. So her presence matters in our life. And that is, when she told me that people are coming, and she told me the story, I never knew that she was the first graduate of first school living. I didn't know. Now, I was so happy. So, Moa, I'd be grateful. She have never for once mentioned it. She have never for once mentioned it before. I don't know whether she knew that she was the first one. I don't know. I know. I know. She, up get the type that talks anyhow all the time. So, I'm very grateful for you people's coming. We just finished sanctuary cleaning. This is the woman, my father, and she told me that you people are coming. I had wanted to leave. She insisted that I must stay. So I'm very grateful to you people for coming. I just pray that another time I saw that some of us will be here to receive you people. God bless you. Thank you very much. Thank you. Nice. If only yani Obama Thank you very much. Dima and your crew. Maka Njema no Jan. He has opened up many things. Even Mwana Wemna Mabro. And as I told you by Nabata, Onyam. But the first episode 1 of your interview, my episode 2, Hancha the neighbor. So we have been following it up, and this is a book written by the people of Iheakpu Awka. And I try to get more. And I collect you make Ohaneze matter Iha in the Kumaki Iheakpu today. Now Iha no Noria Kita will take us to a greater height. Mine kwekwe na ochichi geje kama runde by ofuleg. Yes, you interact with us, you will get more from us. Thank you very much. Thank you very much, sir. Okay, guys. Oh, I learned a lot today. Like when I was growing up, like a lot of people used to say that female education is this one, this one. That instead of training a female in school, I should train the male and they do better.
Not even knowing that these days the female even do better than the men. Like they take care of their parents very well. From Mama's story, like she passed through, she went through a lot, but she never gave up for one day. She insisted on, and according to her story, the father never wanted to hear any excuse from her that she's not going to school, she don't want to go again, she's tired. According to her, many of them even drop out, but she insisted and made that history today, which is what brought us here today. Like, school na scam, na lie you. You get where that scam no reach you. So we came to visit Mama today and I'm very happy. Mama, thank you very much. More good heads, May God long life. lead you. Yes. Give you long life. Yeah, amen. May God give you long life. Amen. May God bless you. Amen. Bless your family Amen. from generation to generation. Amen. In the mighty name of Jesus. Amen. Mama, pray for Iheakpu Awka people. That watching you, say a word to them. Anyị ekpere n'aha Jizọs. Amen. Ekpere anyị bụ n'aha Jizọs Kraịst. Anyị na-ekele gị gwa anyị aga modoro ijike. Anyị na-ekele gị aṅụrụ ndụ. Anyị na-ekele gị onye na-eyiri ọkụ dịka uwe. Ọ bụkwa gị bụ oke mmiri na-evu ogwe. Nna m nke eluigwe, anyị ekele gị. Kelee gị n'isi ndụ ha bịara. Kelee gị n'isi ụmụ Iheakpu niile, ndị nọ n'ezi na ndị nọ n'ụlọ. Anyị na-ekele gị n'ịgba mbọ ha ka obodo doro ọyị. Anyị na-ekele gị na ha na-anwa ka obodo doro ọyị. Ha na-emere every October ka ha na-eme meeting. Ihe na-emere that meeting bụ ka obodo doro ọyị, ka ebe ala Iheakpu Awka doro ọyị. Papa, anyị ekele gị maka agbamume inyere ha. Anyị ekele gị maka vision inyere ha. Anyị ekele gị maka amamihe akọnuche inyere ha. Ha ji eje ụzọ a. Anyị sị gị papa n'ime n'aha Jizọs. Anyị sị gị papa daalụ n'aha Jizọs. Anyị wee na-arịọ gị biko gbaghara. Ihe anyị emele gị maka na anyị na-emehie every minute, every second, every minute, every hour ka anyị na-emehie emegide gị. Site n'okwu ọnụ maọbụ n'omume maọbụ n'echiche nke obu, ma anyị na-arịọ gị biko gbaghara. Ihe ga-eme ka ekpere anyị ghara iru gị ntị Chineke, biko anyị na-arịọ. Ihe m na-arịọ gị Chukwu abịa ma bụ ka obodo Iheakpu, ụzọ adịghị n'Iheakpu. Ụzọ adịghị n'Iheakpu. Sọsọ ụzọ ọdụ bụ eshite Oboko gara ebe agụ. Mana ọ bụrụ na gị bụ Chineke nye aka ndị politiks a weta chite Iheakpu, wee weta main road from Obukpa wee gara Iheakpu, gara Ihoro, gara Ambe, shita mbere Amufia. Ị mara na ihe adọrọ. Anyị na-arịọ ka gị bụ Chukwu mmemme anyị n'aha Jizọs. Anyị na-arịọ gị ụgwọ na aga modoro ike ka ihe a mụ na-arịọ gị bụ ka ụzọ dọrọ, maka na ụzọ na-egosi na development dị. Biko ka nye ha ụzọ nna m. Anyị na-arịọkwa gị ụmụaka kịta ndị a na-eto eto. Anyị na-arịọ gị ka ha mara gị, ka ha tụọ egwu gị, ka ha sọpụrụ gị, maka na mmalite okorobịa bụ ịtụ egwu Jehova. Ihe a na-eme kịta ajọka, nke bụ na ụmụntakịrị ga na-aba into yahoo, into cult. Ma m na-arịọ gị Chukwu biko, ndị gbafugomara gbafụ from the church kpochite ha. Ndị gbafugomara gbafụ wee sogide ihe ọzọ kpochite ha. Anyị mara na iji eme, maka na ekpere bụ mmadụ niile dịrị n'aka. O nwere ihe gị bụ Chineke na-apụghị ime. Anyị arịọ gị n'isi ụmụntakịrị jeje kpokwama mma chezo mere chezo ejeje kpokwama. Chineke na anyị na-arịọ gị biko have mercy. Biko obi gị gbadata n'isi ụmụaka ndị na-ejehụ. Anyị arịọ gị biko kpọchite ụmụaka ka ha mara gị, ka ha mara na ọ bụ gị bụ Chukwu, ka ha ghara ijeje efe ihe ọ bụ gị kpọrọ, ihe ikpọrọ ka ha na-eje efe. Ha ghara gị bụ Chukwu eje efe ihe ọzọ. Chukwu abịa ma biko ka ahụhụ Jizọs Kraịst taa n'elu obe, ka ahụhụ ọ tara maka mụ n'ụwa niile, ka ọ ghara ịbụ na nkịtị. Anyị na-arịọ gị Chukwu abịa ka gị bụ na mmemere anyị karịa ka anyị pụrụ ịrịọ. Ọ bụrụ na mgbe mụ na-eme aja ala ka idelege ha n'udo. Ụkwụ akpọkọghị ha, ndị ọjọọ ahụkọ ha, ndị ama ahụkọ ha. In the mighty name of Jesus. Ha ji alarụ n'udo.
lakwuo ezinụlọ ha n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Anyị eguzo n'elu okwute ahụ bụ Jizọs Kraịst wee na-ala atụmatụ niile nke ndị iro wherever they are, from the pit of hell, from evil altar, nke ga-challenge ha, nke ga-anọkọta jee challenge ụmụ ha. Anyị ji aha Jizọs ala atụmatụ ha n'iyi so na ọ gaghị adị ire baa n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. We cover ourselves with the blood of Jesus. Anyị ezo ndụ anyị n'ime Jesus. Ma anyị na-arịọ gị Chukwu na ndị amabeghị Jesus Christ ka ha marịa from today, ka ha maa na Jesus nwere anyị, ka ha maa na Jesus tara ahụ maka anyị. Ihe a ka anyị rịọrọ, ma anyị rịọrọ kwere n'aha Jesus Christ bụ onye nwe anyị. Enwere ụzọ ebe na-abụ hell and heaven. Anyị na-arịọ na anyị niile ji ezukọ na mbara eluigwe. Anyị niile ka anyị ha nọrọ maka anyị niile tikwuma ndị ọzọ, anyị niile ji ezukọ na mbara eluigwe. Otu a ka ọ ga-adị n'aha Jesus Christ bụ onye nwe anyị. Ka anyị amara. May the grace of our Lord Jesus Christ, the love of God, and the fellowship of the Holy Spirit be with us now and forevermore. Amen. Surely His goodness and mercy shall follow us all the days of our life, and we shall dwell in the house of our Lord forever and ever. Amen. Praise the Lord. Amen. Hallelujah. Amen. Oh, darling. Iheakpu ga na-egro. Iheakpu ka mụ na-akwụwa development na-abịa n'ike ma Chineke ga-ama amara ka o mee ihe o ji bụrụ chi, ka Chineke were ọnọdụ ụzọ dị ha na ememe ụzọ dịrị n'okwu agụ from Ọbụkpages wee gara ruo Ambe wee ruo Amụfe n'okwu agụ. Ụzọ kwụ anụ bịa soro gede chere Ọbụkpa gara ebe agwa gara wee jee nna ha na-abịata okirikiri, mana nke a bụ shorter road bụ from ebe agwa from Ọbụkpages wee gara Iheakpu wee ruo agara Amụbe. Ọ dị shọta ya mụ na-arịọ Chukwu ka o meme onye abịala ntị mgbe m na-arịọ Chukwu ka ụzọ kwuo ka Chukwu mmemme amara ka ndị politiks cheta Iheakpu, ka ndị politicians cheta Iheakpu, ka tinye hụ ụzọ hụrụ maka na enweghị m onye nyere ọrụ kọntraktị hụ mana ọrụ dịga onye bụ nwu. Mgbe m na-achọ ezigbo mmadụ bụ onye na-atụ egwu Chukwu ka ọ bịa ka Chineke meme ka onye ahụ enye ọrụ kọntraktị ka ọrụ ma ụzọ hụ.